Igbo bụ Igbo ndewonu. Anyị abatago na nkọwa ihe gbasatara mgbọrọgwụ na mkpa afịfịa. Ndị Igbo si na onye chi na-azọ na-azọ onwe ya. Kedu ihe unu na-akpọ afịfịa ọgwụ a mgbadoro ife? Ihe a na-akpọ ya na ọnụ oyibo bụ Sida Acuta. Sida Acuta. S-I-D-A-C-U-T-A. Acuta. Ndị Igbo na-akpọ ya ụdọ. N'oluba anyị na-akpọ ya ụdọtị. Do you know the health and the spiritual work of this plant? This plant does a lot of work. It does a lot of wonder. Even at the Global World Index, Igwa most strongest herbs and plants, ị ga-mention this Sida Acuta. Nkwa ka m gwa gị ihe eji were eme gịnị arụgasị. Ọ bụrụ na ị na-eji ife, ọ dịghị ka o nwere onye ga-eme gịnị eme gị ihe ọjọọ ebe ahụ. Biko, ya chọwara m akwụkwọ ụdọ this Sida Acuta. Wetara nya, kpatara nya ọ na-eyi atachanwu. Ị nwere ike iji ose ọjị maọbụ ose ọla saalụ nya ọfụma, iwepụsiere m germs, nje dị n'ahịhịa a. Were nnu saa ya, ịsacha ya eme gịnị ịta ya. Ịtacha ya ị ga-eme gịnị ije eje na maka na eje ana bụ isi ije. O nweghị ihe ọjọọ ndị iro ga-eme gị ebe ahụ. Nke ịbụa, ọ bụrụ na ị ma na iritere nsi ebe i jere mmemme ive, ọ bụrụ na ị notisi ya ozigbo ị notisi ya, dee chọwa m afịfịa Sida Acuta. Me gịnị kpata ya, saa ya, me gịnị taa ya ozigbo. Ụzọ ihe na-abụ ga-eme ịda na ịgbọrọ ya agbọ maọbụ na ịnyụrụ nsị ihe anyụ. Nke dị ka ibe ya eji ewere eme gịnị treat a lot of infection. Ọ bụrụ na ị bụ onye nje na-enye nsogbu, nwanne m jee chọwara m afịfịa Sida Acuta. Weta ya ebe ọ dị n'uju. Ị nwere ike ịsa ya taa maọbụ ị nwere ike ịkpata ya nnukwu, mee gịnị sie ya esie, na-aṅụrụ m mmiri ya as a tea. Nke dị ka ibe ya bụkwa na ị nwere ike iwetakwa ya mee gịnị were ya sie ya up to 10 to 15 minutes. Sie ya sitee ya aka ọfụma ka mmiri ya pụta. I were ya mee gịnị na-awụrụ m ahụ. All the negative energy nke na-enye gị nsogbu ga-esi ebe ị nọ mee gịnị wee wara ọsọ. Cheta na ndị be anyị sị na anụta akara eze bụkwanụ ya bụ na eze na-achị ọfụma, na ikwu amarọ ọ bụ ibe ga-ezie nọ mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ ka dibịa ji aka ibe ya. Na dibịa agwọka bụ na chi asị na ihe ga-eme na ọ na-abụ dibịa gwụọ ole bụ na ọ na-asọ nsọ chi. Ka m gosi unu ka esi were eme gịnị eyuzu ya bụ afịfịa na ọ naghị egbu, ọ bụ ndụ ka anyị bịara anyị zọọ. Na afịfịa ọgwụ a anya ọfụma, a gwara m gị sị gị na 95% of our illness bụ ihe eji mgbọrọgwụ na mkpa afịfịa wee gwọọ. Ọ na-akpa mkpa. N'aka nke ịbụa, ọ bụrụ na ị bụ onye na-atụ egwu na ọ bụrụ na ijere mmadụ ive na ịma na ị ga-anatakwa, ya bụ eje ana bụ isi ije, biko jee chọrọ m afịfịa ọgwụ a, kpata ya, saa ya, taa ya, ka m gosi unu ka ya bụ afịfịa ọgwụ si were adị, ka ị ga-esi wee mata ndị ọma ya. Afịfịa ọgwụ a bụ, ọ bụrụ na ị na-ata ya, ọ ga na-ana anọ ka ọkụrụ, ọ ga na-ana ka ọkụrụ n'ọnụ. A sịkwa m onye nụkwa ihe ozi a na biko na-akara ibe ya. Na-enye bụ afịfịa Sida Acuta. Na-enye ọ naghị egbu. Ọ bụ na mkpọrọgwụ na mkpa afịfịa ka Chineke ji wee gọzie ndị Igbo, wee gọzie ndị nna nna anyị fa. Biko, onye nweta ihe ozi a na-atụsakwara ya ụmụnna anyị, sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page ka o nwee ike ịdị mma. Aka m bụ nwanne gị bụ Maazi-UC. Igbo bụ Igbo, asị m ndewonu.